Bịa Chuka, kedu bọọlụ m? Mba, ọ bụghị nke gị. Ọ nke mụ. Asị m bọọlụ a nke m. Asị m ọ bụghị nke gị. Agaghị m enye gị ya. M ga-akụ gị ọkpọ. Uchechi, ọ wụ ugbu a ka ị nụrụ aha gị? Ị na-eweli iwe. Kamgbe ka m na-akpọ gị. Anụ m ya. Kedu ndị na-alụ ọgụ ahụ n'ezi? Mummy, ọ Chuka na Chika. Ha na-alụ ọgụ maka bọọlụ. Ọ nke m ji ego m zụta? Ee, nne. Chuka sị na bọọlụ nke ya. Mba, ọ bụghị ya. Chika sị ka ọ nke ya. Mba, ọ nke ha abụọ. Ngwa gaa kpọọrọ m Chika. O nne, nne ị zụtara m ihe. Gaa kpọọrọ m nwanne gị nwoke tupu ị jụwa ase ihe a zụtara gị. Chika, nne na-akpọ gị. Ee, nne ọ lọtala? Ee, ọ lọtala. Ọ sị m kpọọ gị. O, nne, ehihie ọma. Chika, kedu? Adị m mma. Ọkwa ịma na ọ gịnwa tọchara ụmụnne gị? Ee, nne. Ekwela ka e nwee ihe ga-ebute ọgbaghara n'etiti unu. Esemokwu, ịlụ ọgụ anaghị egbo mkpa. Udo ka mma. Ugbu a, gaa gwa Chuka na m sị ya bupụta ya ka unu abụọ gbaa ya. Bọọlụ ahụ bụ nke unu niile. O nne, daalụ.